Igbo community in the state. The one who President General even last year, as I got and the come up to mark here, mana chetagodu na mbụ mmadụ nakwere ọya ka anyị mere ya n'ihi na anyị maghị dị nọrọ ịkpata anyị ji see mba ọ bụ ọsọsọ gị nwa ga-ebe akwa anyị nwa ya esokwa igbe gịnị be akwa ha anyị na-ebugo onwe anyị anya mmiri akwa anyị esokwa igbe gịnị bugo onwe anyị anya mmiri akwa so ụbọchị ọbụla anyị si nweta ya narị otu ahụ ọ na-amasị obi anyị ka anyị ji wepụrụ ọ ya dịrị gị mma dịrị ezinụlọ gị mma dịrị ikwu nna ya dịrị ha mma ụdị ihe ama mma ọsọ na ha Jizọs Ezeudo ka mma adịbụ nke m dịka m si okwu oge mbata asị m na mụ atụbaghị anya na nna afụzinu na-asị ọgịnịzi adị ese ịgwahọ m agwa ụdị ọkọ onye mụ na gị ga-esi adị chọrọ ịma na ile piki kọl kemgbe mbọsị a m na-akpọ afụkwa m kọlụ gị efu mụ na awụ bakpụrụ mba na afọ agba m ihe mmemme m na afọ mgbe ọ bụla so ịma na o nwere ihe mere n'ụwa o nwere ife dịka ncheta because without unu chetere m ọ bụrụ na unu kpọrọ ofu onye si ndị ọkụ redio ka ọ esi adị abụrụ the same thing with otu otu so ncheta akasị all ma ọ bụrụ abụghị na egwugo na were taa mana ya zitere gị ọkasị na-ekene isi ike na unu na-ekene ncheta na mụnwa adị wee sikwa unu bịa siekwa mekwa ka mụnwa ghọta na ọ bụrụ ọsọ mụnwa na ebe na unu mere gịnị na-ebe ana m ekene unu na-ekene isi unu ike na-ekene Chukwu nyere unu ike njiri bịa na-asị the same God because ama m na o nwere ihe na-eme n'ụwa a Chukwu amaghị maka ya Chukwu mere unu wee gbapụnata as Igbo community and always bring that wisdom to sustain you. Amen. Spirit that will scatter people tomorrow will die. Amen. Put the river attack. God bless him. Amen. And that blessing will always grow. Amen. From strength to strength. Amen. The community will grow. Amen. Maka kosi weku mercy. Kosi Igbo community ati go kwatete. And so I believe. yes because the Igbo community Yes. So this is the batata. I must say. Okwo ma ngoti ana. O ga maka na nke. Amen. Unu adago n'udoro ọnụ. Unu anakwa udoro nke ngoti ana. Ekene m unu. No, ọ bụ na ọ gwara m n'oge. Ọnụ m dị kansụl m, anyị welcome unu. Depụta kpọọ m n'okwu kisi kpọọ m n'okwu. Na nsogbu adịrọ. Ha ma mmeche biri gị. Ma mmeche biri ya. my PG I said it on my essay I said it on this is my first time of seeing you communicating with you one-on-one but by the grace of God here you will never attack Mbaru onwere ọdọ mma na onwe ha mana mụ nwa nọrọ n'otu nwa ọ hapụ na ọ ya dịka mana onwe ha ga-eme taa karịa nke Chineke ndụ ebumnobi anyị ndị Igbo community ka Chineke nye ume ga-eji wee zụlite ụmụaka nyekwa ego ya bụ okpoko maka na okpoko ya bụ ya na-agụcha azụ o nwere ihe na-agụcha azụ ya bụ ego
nke ụmụaka ya ha efi igbe na nne ha nọ maka na onweghị dị njọ ka na nwoke na nwaanyị hapụrụ nwoke na-eleta ụmụaka nwaanyị nwere uru ha bara nwoke nwere uru ha bara mana duto na igbu ezu udo ndị ọzọ na-ebetere gị akwa ọgụ nwaanyị abịazi obebe akwa bebere ndị ọzọ mba so biko kasie Chukwu wetara Chukwu were anyị enweghị ike iji Chineke ajụjụ mana otu o siri wee dị ihe niile ị na-arịọ Chukwu ihe niile Chineke na-enyebeghị kịta ka ọ ga-ebido enyebe gị maka na ọ maara na ị nweghị onye inye aka nwaanyị bụ onye inye aka ana otu a ka o si eme ụmụaka ahụ Chineke enye gị ume ị ga-eji wee zụọ ha ogologo ndụ na-arụsi ike ana ha ga-abụkwa ọpụrụ iche na ụmụaka ndị ọzọ ndị na-enwero nne maka kịta na ha nwere nne mana ha nwere oge mana ị ga-emere ha ihe nne na-eme mekwara ihe nwa na-eme otu a ka ọ ya adị n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. You can start one close. Ezeudo. No, insurance cover again. Mberede. Mberede to make it magic. Oh my God. Good. What is your name? I know you. Welcome. Dalon. Thank you very much. Oh, my guys, we video. Hey, Igbo community. Igbo community are doing look at their this thing here. If you will contest, you need present. I wouldn't have missed you. Now capture all activities. Community. Progress. We move. People, Ezeudo, Vincent, Abekuta North, say we no. But all of them money I get. Oh, when I know they get their money. So, I made any good use I know. Get guy sitting here. Thank you, sir. Ezeudo. Kabazera, we had a man. Kabazera. Yes, you don't. I must. We also had a quiz competition. Yes, we learned new things even as we content. If we have not enough, people can later from dinner. Video, let him finish. He do video.